na-arịgo ego n'ọnwa ha sometimes a na-adị ekwuo maka ụmụ nwaanyị dị ime a na-azụ ụmụ nwaanyị dị ime kedu ya abụkwana nwoke onye tụbara nwaanyị ime dị nke ikpeazụ agwa nke nwaanyị kwuru nke a ka a mara maka obodo a dịzikwa egwu baịbụl nke mbụ nke ikpeazụ ọ na-agwa ndị mmadụ na-azụ ma na-azụ maazị mgbe ọ na-ebidogo ụka ndị ebidogo m nka nke ikpeazụ ya maka na isi ike dị ọ bụrụ ya na-eme fastin n'obodo a ka e nyere fastin a na-eme ihe maka na enyere fastin kama na ọ na-aga ụkarị ofu onye ka mụ na ya na-eme program mgbe a megide nọkọtazi onye a na-atịra 6 to 6 oge ọbụla everyday ọtịra 6 to 6 everyday ọtịra 6 to 6 nchekwa na ofe ebere aka anyị gara ịkpa mara m na ọ nwere onye adebe n'ụlọ ọ ga-eri mgbe anyị chọpụtara onwere onye adebe n'ụlọ ya ka onye atịra anyị fastin ahụ mgbe nwanne ya nwoke n'obodo oyibo dachiri 200,000 nne ya na-eriziri na after 5 before chef onye onye tara ite enyi hichapụ fastin ama ndị mmadụ dị egwu n'obodo a udori mma gbadaba maka na ọ bụrụ na o ruo na ka o siri azụ kụziri anyị mekụziri m ekpere ime afịa ihe ọ pụtara bụ na mụnwa bụ maazị mgbe ọnụ ga na-aga ihe osi gbasa maka na onye ji nwaanyị dị ime n'ọrụ jikwa onye tụbara ya n'ọrụ maka na mgbe ime na-eme nwaanyị dị ime ka ọ na-eme onye tụbara ya isi kwasị na onye na-esi ogbongo ihe furu iwere nnụ n'aka anyị nọ